Igbo class world mma. Chei, ndị Igbo be anyị gbakọtabanụ. Igbo niile gbakọtabanụ. Hey, ndị Igbo be anyị gbakọtabanụ. Hey, taa ọ ya dịka eke dịka agwọ. Anyị akọkwazila unu akụkọ ụwa ọzọ, kọọlụ unu akụkọ megasịla eme. Ịma na anyị bụ ndị Igbo class world. Anyị na-akwanyite asụsụ na omenala Igbo. Anyị bụ ndị na-akụzi Igbo language and culture na Zoom kwa Saturday na ụka. Anyị nwa onwere ndị ọzọ n'ụwa niile. Anyị bụ voluntary organization. Anyị bụ charity. Anyị na-eme ihe n'efu. Anyị na-emeli ndị be anyị n'efu ka nke anyị ghara ifu, ka oke anyị ghara ifu. Ya bụ ndị enyere ihe n'efu fada amụ ya. A sịkwa na asụsụ Igbo dị nsọ, asụsụ ndị nsọ. Anyị agakwa ewere asụsụ dị nsọ tọbalụ nkịta ndị Yoruba na ndị ọzọ fe ejugokwe n'Igbo class world afụrọ ndị Igbo. Ndị Igbo unu achọrọ ịmụ Igbo, ndị Yoruba amụọ. Ya bụ unu asịkwana na anyị were asụsụ anyị je na-enye ndị Yoruba, maka na unu jụrụ ya. Unu jụ ya, mkpume gị asụ asụsụ Igbo. Unu jụ asụsụ Igbo, nkume ga-asụ ya. Ya bụ gbakọtabanụ. Ndị Igbo be anyị gbakọtabanụ. Isiokwu anyị ji wee mere akụkọ taa, ị na-anya ifu ya. Zoom UK congratulated us. Zoom UK congratulated Igbo class world on Zoom. Yes, anyị nọ na Zoom ụnyaahụ. Anyị na-emekwa ofu nwa akwụkwọ tibe mkpu na-asị m anti nsi ọgịnịkwa, maka anyị na-akpọlụfa dictation, spelling test. Anyị akụzichielu fa 1, 2 ruo na 50, ya bụ 50. Anyị na-akpọlụfanya na-akpọ, ọ na-ekwukwe, ọ na-asị ya ọgịnịkwa. O wee bụrụ na Zoom bata, Zoom UK bata, ihe dị ukwu wee mee. Ọ dịzi aka o nwee ka o sizi dị, nya akala nke edizi ya iche. O nwere spika, ọ dị ekwu okwu, o nwere sign of speaker. Anyị na-akpụ ya Zoom UK, maka onye bata okene, onye bata okenere. Anyị kpọọ onye afa okene. So anyị na-agụ akwụkwọ na Zoom ụnyaahụ. Zoom UK bata wee nọlụ na-enene anyị ama akwụdị ndị nkụzi amarọ. Okwu ụmụ akwụkwọ, one boy nke nọ na Ireland, maka ndị niile nọ n'ụwa niile gbakọtacha na Zoom, ma ụmụaka anyị ma ndị okenye ma ndị tolo eto ma ndị nọ na Canada ma US ma UK ma Europe ma Australia, fancha niile gbakọta na Zoom. So onwe nwa dị arọ 18 wee na-asị nekweni Zoom UK. Anyị si aka ekwe nke bụ Zoom UK. Anyị n'ezi anya wee fụkwa Zoom UK. O wee na-asị anyị congratulations. Ọ na-ede ihe dị iche wee mee ozugbo bụ Zoom anyị muke nya freeze. Ọ na-efreeze, ọ rapụzi anyị, ọ sị thank you so much for the good work we are doing. Ihe ka Zoom UK na-ede. Anyị wee chala enu aka, anyị sala enu aka, anyị si hey, ka ekwe nke Zoom UK batakwa. Anyị na-asị anya kwuo okwu, anyị na-anya ọ bụzi na o nwere speaker, o nwere mic. Anyị si ya Zoom, anyị kwụkwa gị ụgwọ Zoom ma ị bịala anyị ụgwọ kwuo n'okwu. Ịma mbịa ebe a na-enene anyị, ị na-asị anyị so congratulations, mana ihe dị iche dị. So ndị Igbo achọrọ irecognize anyị, nyafe achọrọ ije anyị mma. Zoom UK wee pụta jaa anyị mma. Ya bụ ndị Igbo class world golibekwen, maka mgbe Zoom ji bịa jaa unu mma na unu agabagokwa. Ka m bịakwan Zoom UK ọ bịala na ebe a na-akụzi Igbo. Ifụrụ ya, ndị Igbo achọrọ ịmụ Igbo, ndị Zoom UK wee bịazịa wee si anyị congratulations. Ifụrụ na anyị agabago.
na nke a ka unu ga-afụzi ka ihe si move forward, ka anyị ga-achakepụ wee chawapụta ebe niile ebe ndị Igbo be anyị achọ amadị na anyị nọ. Ndị Zoom UK wee bịazịa na Zoom anyị wee si anyị congratulations. Chekwenị na akụkọ na-abịa. O nwere akụkọ nwaanyị ahụ ka na-abịakwa. Ịma na a sị na ndị be anyị na Abuja fa na-akwụ akata mkpọ ego ka ụmụ fa mụọ German language, mụọ French language. A sị na fa na-espendiche 4 million naira in a year. Na fa na-aga German school, ebe skuulu dị mma, na-etufusi ego na ụmụ fa ama akwa asụ Igbo, mana fa na-espend 4 million naira per year ka fa kwụọ ka ụmụ fa mụọ German language yana French na asụsụ ndị ọzọ. Ọ ihe ndị be anyị na-espend. Ndị nzuzu lele mma tụlụ ọbọ asụsụ fa na-anwụ delu ana ma afọ na ana, asụsụ unu mmadụ afọ na ana, sodo ọnụ na ana, nọlụ na koma. Unu achọrọ iresurrect ya. Ndị Igbo class world abịa sizia unu ka onyelu unu aka, bido mebe voluntary work, bido mebe charity. Unu kwesịrị ịbịa na-akwado anyị. Ịmada spendiva akata mkpa ego si kedu ndị nkụzi ka e wee kwụbafe ụgwọ motivate fapa. Ndị nkụzi nọ ebe a na-ata fa spend. Ndị nkụzi gụwa chachachala isi, gụwa chachacha ụbụlụ na fa gụrụ Igbo, nwechie masters ma PhD, fa pụta volunteer na-akụzi nkụzi iji fụ na fa kwanyite asụsụ na omenala Igbo. Nke unu bụ unu na-amụ amụ onye sụọ Igbo unu si ọ na-asụkwa Igbo. Ọ kachasị ndị nọ n'ala Igbo ka ọ kacha n'isi. Ndị nọ n'ala Igbo amara asụ Igbo. Anyị enforce go law. Eji em n'Igbo class na Igbo kacha mma n'ụtụtụ wee je kọwala unu na anyị ebidogo enforce law, and na ọ dịzi secret maka na onwe mgbe anyị na-abụ onye Igbo bịa na-asụla onye Igbo ibie Igbo, anyị chibie warning, anyị dọbie aka na ntị si ya fie ise a n'anya, anyị bido gwabịa si ya na anyị ga-akpụkwala gị, anyị ga-esekwego onyonyo wele gị tinye na social media, na Instagram, Twitter na ebe niile. Anyị sifa na a ga-etinye fa bido fa ayọba biko ụfọdụ emebe bribe anyị a na-akwụ ana, mana kịta asịzi na ọ dị secret. Anyị ama ndịzi na-adọ aka na ntị, otego anyị dọba ndị mmadụ aka na ntị. Ndị Igbo ada anụ ntị. Unu asụzinalụ ndị Igbo unu ibu unu oyibo unu kachie ntị na-asụ. Unu asụzinalụ ụmụ unu oyibo unu kachie ntị na-asụ. Unu ga-ebido fụbazie onwe unu n'onyonyo. Unu ama mma mgbe ejidi selu unu. Unu ga na-aga n'ụzọ na-asụ ihe ahụ unu na-asụ, na-akọ ka ewu tala ụgba na unu na-asụ oyibo, na-atabu ile na-aga na unu na-asụrụ ụmụ unu ma ndị oyi unu oyibo. Unu ama mma mgbe Igbo class world ji wee buo unu, bulu unu tụbunye na social media. Unu fụzie onwe unu ebe ahụ, maka anyị niile ejego baa nkata ulu chọọ ma lọya ma ihe niile. Ndị si anyị gaba na anyị ama nda. A si anyị sete mmadụ tinye ihe ọ ga-eme ya mee, ọnụ anwụ agba anya ọchọ kọtụ ejebe. Nnọọ asụsụ na omenala Igbo ka anyị na-akwado. Na ndị Igbo ada asụ Igbo na famela alụ. Ndị Igbo na-asụrụ ụmụ fụ oyibo na famela alụ. Na according to omenala Igbo, according to emechi isi na ọbụrụ ka esi eme na ọbụrụ ka esi eme. Na ndị Igbo na-emekwa nka na ka ndị Igbo si eme, mana gị nwa na-asị na ka ndị Igbo si eme na ekwesịrị ime ona ama enye ona nke ga-efevọ gị. Ịbịa na-ekwu ekwesịrị ime ona na ka omenala si eme mgbe bulugbo na-enye, mana mgbe bulugbo ahụ asụsụ gị maazị asụ ifuru ya na ịdago iwu, ịdago ọdịnala, ịdago omenala, isigo n'elu akpala nkwụ daa. Nya bụ ọbụ dị aka ịbịa ịkọ ihe anyị bịagodi ike. Ọ bụ anyị bịa inwe aṅụrị na Zoom siri anyị congratulations, maka mgbe niile anyị nọ na Zoom akụzili ụmụ anyị Igbo. O wee pụta Zoom wee pụta si anyị gịnị congratulations. So nke ahụ ejugo anyị afọ. Nya bụ o nwere ụmụada na-abụ ụmụada kpelu unu, ọ rịpọtụrụ n'aka ndị Igbo class world wee si gwa ndị Igbo na o nwee ihe a na-eme na-ewefu iwe. O si na ndị Igbo ada akwado nkefa. Ndị Igbo na-akwado ndị ọzọ. Ọ bụrụ ndị ọzọ, ọ bụrụ onye abụrụ onye Igbo si sọ bịa, ndị Igbo a na-awụnye elu, na-amanye elu, na-akụ aka.
asịkwa na ọ bụrụ ndị ọcha anyị ma asụ oyibo fada akụla anyị aka ka ikwe na ifefe ejiri akụla anyị aka anyị amarọ mana ọ bụrụ onye abụrụ onye Igbo sikwara bịa ndị Igbo akụba aka asị na afụrụ ndị ọcha na-asị sọ bịa ndị Igbo jee ebe ahụ na-akụ aka onye China sịkwa kee ije ndị Igbo jee ebe ahụ na-akụ aka mana ndị so ụmụ nwaada na-abụ rụrụ ntutu taa na-ewe iwe na-aga eze si na ọ bụkwala onye anụnwa si tụmandị ụmụ nwoke ndị Igbo na-emekarị ya si ọ bụrụ ndị ma ọ bụ ndị abụrọ ndị Igbo sikwara asọ bịa ma ọ ka ije si ndị Igbo eje ebe ahụ na-awụnye enu na-awụnye enu na-awụnye enu na-awụnye enu na-akụ aka ụmụada na-aba wee folu ntutu taa na-ewe iwe na-aga eze wee bịa na rịpọtụ na-agwa anyị bụ ndị Igbo klas wọdụ si anyị ụna na-afụkwa akụkọ ihe ndị Igbo be anyị a na-eme na ndị Igbo be anyị adịka inferior na inferiority complex na-enyefa nsogbu ọ na-ewutekwenufa na-ewutefa nsịfa anyị ewutezine n'unu unu mebe n'ihe unu na-eme gbachinụ ndị Igbo nkịtị fasị na ụka fasi eme ndị Igbo kwuo okwu Igbo amụba onye ahụ amụ eti egwu Igbo amụba onye ahụ amụ onye Igbo sụọ Igbo amụba ya amụ amara m ihe dị rọng weti ndị Igbo weli nnọọ onwe fa n'enyi na ala na-ekpuchi onwe fa chee ịbịa onwe nke nwoke rịpọtụ kwasị na ọ sụrụ Igbo wee na-ajụ mmadụ ajụjụ nwaanyị si ya Igbo dịkwu ka ị na-asụzikwu Igbo zikwu ka ị na-asụ ọkwa na ala Igbo ka ihe a na-eme ọ bụkwa n'obodo oyibo onye nwaanyị Igbo wee na-asị ya Igbo ka ị na-asụzikwu alụ ọkpa chee nwoke a wee bịa kpekwa anyị kpee n'aka anyị si na o nwere nwaanyị ọ na-ajụ ụzọ biko ịma ụzọ ọ sị ya Igbo ka ị na-asụzikwu chee o nwere ka ọ dị asị na ndị be anyị niile nọ na Lagos Abuja outside ma anyị Igbo niile onwezi onye ụmụfa masị Igbo nke kazi njọ bụ fe edulu ụmụfa je na-eduje na n'ụlọ akwụkwọ ebe a na-akwụ millions nya 4 million naira per year fa na-amụ German language and French mana Igbo kịta anyị siri ka anyị mebe voluntarily fe ekwe abịa fa agba ọsọ amara m ihe na-achụfa n'elu onye Igbo fa adụ dịfa mma fa chọọ dị ịbụ onye Igbo fa siri Igbo gbakwa ọkụ ogene bụ Igbo gbakwa ọkụ onwe gị ka ị na-eme ọ bụ dị anyị ka ị na-eme onwe gị ka ị na-ele tente nkoba afọ onye ị na-eme ya bụ ụmụ nwaada na-aba bịa kpee ndị Igbo n'aka ndị Igbo klas wọd wee na-enwe mwute pụrụ iche nnọọ nnechekwa efe anya nsifa ha biko rapụkwanụ m aka eso okwe m unu nsifa rapụkwanụ m aka eso okwe m unu nke m bịa na-ekpesịrị m fakpekwuru o nwekwa ihe ọzọ fasị na Maazị Nnamdi Kanu nke a fakpekwelie fasị na Maazị ji rụchala ndị ụmụ nwaanyị ndị abụrọ ndị Igbo wee sisi gebe fa ntị n'ife fa na-ekwu anyị na ụmụ nwaanyị Igbo nwere onye osisi gebe ntị fakwukwekwe nke ahụ bịakwa kpesịrị m nsị a na-ekwenụ m unu etinyekwana m na nsogbu eso okwe m unu ọ dụzikọ ikwulu na ntaji anya ka unu na-eme eso okwe m eme ihe nke ahụ esoro m eme ụdị nke ahụ biko ọ bụ unu kpọba nnọọ Maazị ma Biafra unu akpọkwanalụ m tinye na ya mụ nwa eso okwe na ya ọzọzi unu si na nke nsị ọ ga-akpọzunwu mmadụ niile afa mmadụ niile ji isi pụta ụwa na-eme Biafra ma ndị na-eme underground na okporo unu afa unu mechalụnụ fajikwa ịlụkwa anya aka faji lụọ nke ahụ aka site na Maazị si gebe onye a ntị gebe onye a ntị gebe onye a ntị gebe onye a ntị na onwekwe na onye Igbo nwaanyị ọkpọrọ afa fa na-ebe na-ajụ isi na-amalụgharị mbịakwa na-eme ihe ahụ anya onweche ka ọ dịkwa m mbịasị weelụ mụ nwe so okwu unu akpọkwana m afa tinye ya ihe njikwubi eketa bụ fa bịakwa rịpọtụ ụmụ nwoke anyị si na fa na-eje ege ndị abụrọ ndị Igbo ntị je na-akụ aka onye abụrọ onye Igbo si Biafra ebido kụba aka ọ dịkwa egwu ọ bịakwa dịka eziokwu
ọ dị egwu nya fada avalu nke fa ndị Ghana na-eti egwu fa na-etikwa egwu fa witi onu asụsụ fa ndị be fa na-akwalfa aka fa na-asị ọnyamio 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 fa eweli nnọọ be fa na-asị etisa enyi bọkọ ọnyamio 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 etisa enyi bọkọ ọnyamio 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 ndị be fa na-akụkwa aka na-amanye elu mana onye itire egwu n'Igbo ndị Igbo akpọ nkelele aga anya mụ bụ oge anya ghali gị jewele makwa m ọ gbakwa ụwa ghali abịakwa so nwoke ahụ kpee nwunye na nwunye na-eme ihe ọjọọ na nwunye na-achọ ịgbapụ akpọgokwa m nwunye ọzọ n'izu ụka gara aga ịma na ngwa unu na mkpọ nwunye ekwere ebu foonu ewegolu m foonu ọzọ kpọkwa nwunye ahụ wee opiki wee gwapụ ya okwu si ya nekwa onye nye m nọmba nekwa ebe m si akpọ udo ka m ji abịa ozugbo ọ nụkwa ọgbanyụọ ọnyanwa ọ gbanyụgokwa ọzọ o kwere ege ntị di esikwa na ọ na-akwakụsi ike ka ọ gbapụ nya bụ sisi yọbịa na-akpọ onye ọbụla nya yọbịa o kwere ege ntị ọ na-akwakụ ọzọzi ọ na-azị abakwute ya n'ime ụlọ ihe ọ na-emezi ma foonu ya ọ dị ekwezi ka o metụ aka ihe niilezi ọ na-eme iche kịta ọ na-akwadosi ike nya bụ anyị agbanigokwe ọzọzi anyị ga-enye ya oge wee kpọkwu ya ọzọ nya bụ anyị ama mgbu onwe anyị na anyị na-akpụ ya nya onye nkụzi ụka egele ntị n'izu ụka gara aga wee sị mụ jụọ nwoke ahụ ajụjụ na o nwere ajụjụ ọ chọ ka m jụọ nwoke ahụ nwaanyị ọkpọgote obodo oyibo na-emegbuzi emegbu mụ jụọ ya o nwere ụmụ nwaanyị ndị ya na ya yichabugo o kwechara nkwa na ọ ga-anụ ọnụrọ ọ disappoint ya ndị ahụ mụ jụọ ya ọ bụrụ na o nwere ya jikwa ịyọ ndị ahụ biko na o nwere ike akwa alịlị ndị ahụ na-ebe a na-emetụte nyanwa ịmago ka nwunye emebezieli isi ike ka Chukwu wee welie punish enyi ọ ihe one man of God kpọọ m na-agwa m maka ọ nụchara akụkọ ahụ o wee gwa m ya sị m gwakwa nwoke ahụ ya bụ mma agwa nwoke ahụ ọ bụrụ na o nwere ụmụ nwaanyị ya na ya mechie oyi ọnụrọfa disappoint ya fa ya ji ịyọba ndị a biko ka fa gbaghalia oyi ọ si ka ngwa nwoke ahụ ya bụ ọnyanwa biko mma arapụ unu afụgonu na ndị Super Eagle ka fa sizi eme ndị obodo Zeus wee na-ewe iwe si na Super Eagle bụzi Super Eagle of Igbo na fa bịazi na-agụ egwu Igbo fa achọzikwa ịma na ndị ọzọ nọ anyị si anyị na-egekwanụ face ihe anyị ma bụ Igbo bụ enyi ngwanụ na ndị be anyị ka m rapụ unu emechaa anyị ga-ekwu ọzọ ngwanụ ka emesịa na ndị be anyị